What's up guys, welcome back to the channel. My name is Eboh in case you don't know. So today I am currently in Onitsha, and today I'll be showing you guys how they do fishing in this part of River Niger in Onitsha. I hope you guys really enjoy this one. So if you take a look, I'm already at the shore, and that's the fishermen right there. So I'm going to get down more and talk to them. I can also see some women, market women, coming over here to buy some fish. So let's get closer and to see what's really going on down here. I'm actually doing a risky one. You know I love taking risky stuff. I love adventure, and that's the reason why I like going to the extreme to get some quality content for you guys. So stay tuned and enjoy this one. One the white, one the black. Okay. Gini boy ya? Ipete. Okay. Keji nke a na-eshi. Keji nke esi jollof rice. N'ime cha anya amị. We ya sie jollof rice. Ọ na-asọ wante. Kwa eziokwu. Ọsọ jollof rice ka eji eshi. Mbakwa o. Nke nnukwu osokwu na apịtị ka ịkpọ dị ka ewekwe nke a bụ ụkawo. Ụkawo. Okay. Afọ m ọ dị ka ebe ni ka mfọ ka ebe a na-amị dị azụ amị. Achọrọ m ịjụ gị ka challenges dị na ọrụ ahụ na-arụ. The challenges like ke kacha wee fịa arụ na dị ọrụ. Okay. Ebe kacha fịa arụ bụ net a ịfụrụ nna. A na-amụta ya amụta. Okay. Ịmụtazi ya. Ma na-ema mmenwu ife ya. Nke ọzọ onye anụkwa n'ikwu ụgbọ na. Onye nwa bụ anya ụgbọ. Anya ụgbọ zanụ m na. Ka ego so aga. Amala o ji n'aka na bụ anya ụgbọ, anya bụ steering ya. Okay. So ọsọ ebe a kun na-emere kun na-abakọ n'ime. Na-abakọ n'ime. Okay. So guys, if you can see very well, the fishes here are the smaller fishes. I believe you guys heard the name he caught the fish, and he said that fishes are used
after smoking the fishes are used for cooking jollof rice and some other African delicacies. So far he has already thrown the net again. Let's see other fishes that he can probably get from here. Okay. Kembunje ake enwete karịa azụ ebe a nọ. Ọzọ. Enwe iche na adị enwe ihe dị iche na adị mma mmiri zoo ma mbe mmiri ezoro. Mmiri zoro ọ na-eji stọpụ azụ ọkụma. Azụ a na-agakebe. Okay. Ụfọdụ mmiri abịala ife a n'ụtụ a. Kpatara na azụ gbara break. Okay. Atụgo na kasị kụwa azụ. Ọkụ na-akwụ akasịga ebe ya dịka 60 years nsekwụla azụ. Wow. 60 years nsekwụla azụ. O tekwa na. Akwago m azụ before Biafra war. Wow. Evugo. Azụ ka ekwudere enwere ncheba anyị. Esikwa na nke anyị nwapụta. Akọndụtụ ọkwa maka na ọ na-ehepụ anyị. Ọ na-ehepụ anyị n'ịzụsị mmụ aka anyị. Ndị na-ejela akwụkwọ. So defend no dị azụ ibutere. O nwere nke anyị na-akwa igbo nnekwu azụ. Enwere ike ilesi dị ka 5,000, 10,000, 15. Evugo. Okay, ndị obere anyị na-ebute na. O nwere bezi anyị emechie. Anyị na-elesi 2,500, 3,000. O nwere bezi ndị 4,000. N'ụdị anyị emechie. Ọ dị na akwụkwọ titi ihe kụtara. The marigo gauge na amount ya. So guys, I think I'm done from here. There's not much happening, but I believe you guys have seen how it goes there, how the fishermen do fish, and we thank them very much for being the people getting the fish out from the river for us to eat. That's not an easy job, so they are worth giving an accolade. They are worth appreciating, because without them you won't see your fish to eat. I think I saw some women smoking the fishes, so maybe I think later I'm still gonna approach there, talk with them to see if they can let me know, or if they can let me, record the process of the smoking. Okay guys, so right now I'm at the smoking area. This is where the women that buy from the river, that buy from the fishermen, this is where they smoke their fish, which after from here they will take their fish to the market for sale. So here I have this woman here. She's gonna tell me, or she's gonna explain to me the process of smoking the fish and the differences between the smoked fish and the fresh fish. Like why is this so important to smoke the fish, and what's the value of the smoked fish? So she's gonna explain all that to me, and I hope you guys stay tuned and enjoy this one. So guys, let's go. So Madam Dalo, we go again. Okay, so ke kunse me if you want. Fine, I prefer na mi aketa ba pato ko kai na pe. Okay. Mi ere aketa. I buteze I ba sashari. I sashari geji nwa ya do si ifudi esido ya. I do chesi ya dia. I tinye oku dia na etinye oku. I na efekwu ya nu. Ife ya nu so that your body ndi na tata ko na enye test. I say ya na etinye oku. Bido si mi bia. I miss her o ga di so dia. Okay. Nke a bụ nke ndị Afikpo na-egbu nke a ka a kpọrọ elem ka a kpọrọ nka amịsizie ụdị a ka ọ ga-adị. Okay. So ke ihe dị iche nke anụ a na nke fresh a na-ere n'ime ahịa, ke reason eji amị nke amị? Mana ụmụ ndị na-adịghị eri nke a na ndụ imizi akịta afa ga-erizi ya ụdị ọrụ, ma ndị na-eri na ndụ ga-ere ụdị a. Oh, man, our choice. Don't you have not like him? Oh, one day I like a camera for dear. One day I like camera, me boy. Oh, I did it to you December. What do you give me? What if again? I'm all quack off. What if again? You tell my body. Do to 9 Jacka and I got me a quack off. My own name, Mary, a quack, or open area and I'm a runia. Only Nadu, we could see a tata. Is your Manonia, me, oh dear. Oh, last room of December time. Okay, so in camera I mean and Kelly fresh, can kick away galon.
na ba nwere kwe fa na ba galasron na ife galasron na Nigeria ka o ji galon. Okay, maka ife galasron na Nigeria go ji galon kita. Before galon. Okay. One ka na ere ofu na iwo ko niwe. Ka sere. Ana le ko di de be ya kita ko sele. You need na ga yere once. Okay. By kilo kg measure ko. If I pour if I wire ka I pour, I will measure me. Okay, measure by wire. If I can measure. Okay, by wire. By wire. Okay. So nka na one wire ka obuko. One wire there. Okay. Nka di ko ebo mo krekere ndi adi say ba one wire de ko. One wire. Okay. Like one wire no ne ka na ere uko ni. Oh, one wire. 12,000. Bela ro du ofu dia machine. Okay, on Andia. Imanandia dish. Okay. Manande krekere fa na le 5,000. Mo akara go ndi this year. Ndi aka nka le. Muto na ndi aka. 12,000. That's not 12,000. Okay, 12,000 ka na ere ndi nka. 12,000. Okay. Ndo bela 5,000. Ndo bela krekere. So guys, I guess you guys have heard it from the horse's mouth. So right now I want to know if I can get a test the fish, the smoked fish. Yeah. Nemo just ofu. So guys, that's the smoked fish here. Tastes better. That's well. Madam, what do you want to go me? What do you hope we put in young wagon? What do you hope put in young wagon? So guys, I think I'm done from here. So I want to thank them. Thank you so much for explaining the whole thing. Chukugo Zegi. So now get about the net, I find KG Aquaz. How long gonna take to get by? How long gonna take to get both net? Just 1 hour. 1 hour? Wow. How do you go take you maybe? Yeah, they're going to be there. You got many years now? Almost 10 years can be there. Wow. And I can't go also back here. Okay. Okay. Oh yeah, I could go now. Okay, I go to get that both. I go for is 2,000 naira. 1 hour, not about horses, so. This is to show you guys like the hustle, like it's not easy here. The hustle these people go through just to make a living. So guys, I hope you really enjoyed this one, and if you do, you already know what to do. Hit the like button below, share with your family and friends, and I will see you when next time I upload. Got it.